get send a request. I think I play. Hello? Young boogie beba. Yeah, but me were colleague. Yes, I told that touch here. I said, I told that touch here. Young boogie be here, my friend. Yeah. But if phone get put outside the table, come and give you out again last. Bishop and my just third wife, or the second wife, third wife, come now, Joe. No thing is shot now. Uta. Get out of this bingo. Good evening, sir. Bishop, good evening. The one yame came food at that one. No, I'm a basketball, not a basketball. You were basketballer. Yeah. Give your gas from this good evening, sir. Stand up from that place again, not there, basketball, stand up there. Get on guard, gas, I'm going to Kefi Hai Kelishi. Kefi that in Kelishi. Look at Raskimonio, some no way, but what pack up again? Them you, Raskimonio. But I'm going to say we're basketballer. Now, Mama fellow won't pay. But I'm going to say we're basketballer with English. Aya, Bapalancha, Hebalante, Papia, my bingo. Look at Okwata Tag. You beg a ball no. They were a caco uncle. I'm going to say we're basketballer. They were on a good ever star. Whatever, sir. No absence. My whatever family puts up, be me intimidate. Like half of your body, fella. Cause that water kimono. Cause every who you live at the cocoa. But I'm gonna be able to wear basketball. Wait to Akagedia. Basketball. The good taka get gay hanga. Yita hanga, they did co aqua. Yanga beg of say where basketball. Uquata target. Is a moto? Yeah, I have a car. I know one motor. Damn you drug me, Jabamoto, say me when a moto. You have a car. Give me a banner, come and gear moto. Yeah. Give my size here. Yeah. Oh, talk with God. Like a bagok. But I'm gonna be ya. Damn you, my friend. You're asking money. My mamma go jazz, give her one opportunity to go abroad to get a woman wear basketball. Go with a phone, no girl. Pam Buana, your man can get you up and Yes. Hey. When you don't neighbor on a slaughter before you may travel, be taking her time like that, may put to here. But I got become some Pagwanyami. Pagwanyami. Snake a bagoko. That where asking on your patanishi, Keladu Tongue, we are Keduson, let Panyamegi. No, Nigeria here also book egg and a branga become so Pagwanya. Yeah, Kebishna no right. American. Let we hear. Sit well, sit straight to Chile Cabagoko. Uguazo. Anayeka. Is she on one side? Metoga Kanishina, Dandro Fagangadine in America. Yes, them you know, Megari. 1 year galo kishi get care. You but Epuleta Bongabo Udo, Chile Cabagoko. Upon Mona, Bishop, put me about 40 to Chile Cabagoko, this boy. Damn you. Dangam won't keep a given and God won't say war. And when I'm going to say, it was just brand. But I have to remind him, no, he. Let me she hit her life jacket or matter. We were blessing, we were like a goshagan, imagine here, no Buddha in a lot of more. We lot of my diggy pottery school. Diggy pottery school.
But I got big what say here. Okay. Apabo sopuru chukwu. Sopuru chukwu onye. Sopuru chukwu ka afọ. No chef man. No chef man. Icha placenta dara barala. The one you bet. I'm Anambra State. A ben Anambra. Oka. A ben Oka. I'm Ikwo. A therefore left. I did 29 years. The Molan one. Wa. Huh? Mba, no. Ilubole wine. Wa, mba. Ije yi pant. Ko boxers. Boxers. Apregape. Mba, kwa amụ. Amụrụ ga-abụ gị ke were eriri dọmata n'isi gị. Amụrụ ga-amụ gị were eriri ụlọ ntị dọmndị ujita n'isi gị. Bịara aga bịa gwa m Sam, ị nọzukwere 9 months. Anọ m 9 months. Ị dị sure na ọ 9 months ka ị nọzụ. Yes, mma m gwara m na anọ m 9 months. Ị dị anya ahụ ma gị na nwaanyị nọrọ. Mba kwa, ana m ya respect ụlọ. Ahụ ga ọ na-eshi ushi. No, enwe m body odor, mba. Onye gwara gị si enwe hụ body odor. Rastafari, Raski Bonio. Onye gwara gị si enwe hụ body odor. Bọ́ọ̀lù gị taa ka ebira nga gwa m si enwe hụ body odor. Onye gwara gị si enwe hụ body odor. Bịara bịa gwa m si enwe hụ body odor. Chineke agba gị ọkụ. Ma hụ eze gị. Come closer. Ma hụ eze gị. Mehie ọnụ egbirigbe ọnụ gị ọfụma. Ma hụ eze gị. Eze akụchicha no gap. Enwebe space nọ. Ịgwa m si enwe hụ body odor. Achọ m datọchi here. Iche ndị na-ere akpakara na-aba. Iji agba ncha. No, mba. Nnu gị n'onu ahụ n'ọnụ again. Mekwubi okwu n'isi. Ka nnukwa gị nnu ahụ n'ọnụ again. Ewe n'iwe ọwa. Nnukwa gị nnu ahụ n'ọnụ again. Ma agọ nna gị overnight na-akwubi okwu n'isi gị. They bought the knock off fluoxacin infection, they treat infection. Tablet ụmụ nwanyị. Taka bụ ihu nnọọ bịa sị ga no. Kpọrọ ọgwụ ụmụ nwanyị. I butele infection mbọ. Wa. Ara ọgbala gị mbụ. Wa. Ara ọgbala gị sam Ara ọgbala gị. No. Nne gị na nna gị ha dị ndụ. Ha dị ndụ. Nna gị ọwụ onye goof. Mbapa akwa anwụ goof. Gị nwe ji aṅụ. No, wakwa Jemie, mana sometimes na-eji esi indomie. Ị na-eji goof esi indomie. Why you not get you onye ara? Why you did esi indomie? Onye ji esi erigeri na onye ṅụrụ aṅụ. Ele onye wu the worst.
na-eje esi indomi at your age karịghị indomi nwa amụrụ ọhụrụ tata zanum rigi indomi na-eje esi indomi na-eje esi indomi na ihe o meghe anya oke ndị ugwu na-eje esi indomi Nwajai Ara a family by Dada. Ụmụ nwanyị ole ka ị tarala? Oge nọ bụ Nigeria ka ọkịta n'ebe. Anya ama mee mistake ekere gị hụ mmekwubi okwu n'isi. Ụmụ nwanyị ole ka ị tarala kegbe fọtụrụ ụwa gị bịa nga bịa gwa m oge nọ na Nigeria. Ọta nwa ilega anya na sili na-aga ịkụgide gị. Ụmụ nwanyị ole ka ị tarala? Arụchekwa 15. Egbe na-efu ọtọ ruo 15 nọ 29 taruo 15 ihe nna gị na-atarube gị pụle nna gị ụzọ taruo ole 15 enwebekwa onye tụkwara n'ime ya ma ọra gị nwa mmiri amụghị ọka arụ akwa ọrụ atụwakwa ha na-arụ ọrụ ha na-adị ime nọ na ha na-ewepụ nsịpa ha debe ha ajụ ọ na-adị gwa ha ga-eje edewere gị nwa kpee yiri onye ara m nọrọ na ama gwa nwanne m nwaanyị sị aka ịpụrụ gị nwa ekwe ihu ga-ebe kwe ma aka odo ya na-eje esi nri a na-eje esu n'ikwe ihu ga-ebe bịa ihe okwu ya Chineke agbaghị ọkụ bịara dem you egbe na-efe ọtọ taruchala 15 egbe na-efe Otele ji agba ncha ale ma agba ncha ego enye elodi mkpu ị na-eti oh damn it baby ese ogene oh damn it baby enyi mega call no let's anu ego enyo ge gwa wa the girl damn it baby yeah kwangwa ge sa ahụ adịghị na ara adịghị gịnị ka ịrụgadị na ebe obodo ahụ ị nọ ana m atụ basketball basketball dem you onye gara obodo oyibo ga-ịrụ tụga basketball ranga ekwe damn it baby mkpu onye anwụrụ damn it genotype gị AA blood group gị O positive. Call your number and don't play here with me. Okay, sir. 090 2056 86 83.